together with her things. This is what we saw here this afternoon. This is the woman in question, the widow in question, on a wheelchair. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji bịa taa. Ozi nke na-erute anyị aka ugbu a bụ na eze na-achị obodo achụpụla otu nwaanyị ajadu n'ụlọ bụ onye nke a kọwara dịka nwunye nwanne ya nwoke larala mmụọ, tụpụrụ ya ibu ya niile n'iro, gbachie ya bụ ụlọ ma chiri igodo. Nke a mere n'obodo Obinze nke nọ n'ime okpuru ọchịchị Owerri West n'ime steeti Imo, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ya bụ nwaanyị ajadu bụ onye nke achụpụ n'ụlọ na-ebe akwa arịrị ma na-ebesara achị ya. Dịka ụfọdụ ndị agbata obi ha siri kwuo, ya bụ nwaanyị ajadu bụ onye nke na-anaghị aganwu ije, enweghị mmadụ ọbụla, bụ nke mere o ji wee na-agabiga ụdị mmekpa ahụ dị otu a. Ihe na-esere onye eze ahụ na ya bụ nwaanyị ajadu bụ nke anyị na-amatabeghị, mana mbọ niile nke anyị gbara ka anyị na ya bụ onye eze kwuo maka anyị nụrụ olu nke ya tupu anyị ewetewe akụkọ ụwa a enweghị ezi mkpụrụ ọbụla nke ọ mịtara. A sịla na Solex si kama lere onyonyo ya. They go take the phone, we no get money. Oh, wow, this is what we are seeing here this morning, though. Yes, the Obinze throughout the sister-in-law, a widow without leg, threw her out this morning under rain, together with her things. This is what we saw here this afternoon. This is the woman in question, the widow in question, on a wheelchair. He came in with his dog, and the dog, they moved her out without anybody in the house. It's only this woman that is in the building, and they moved her out. They carried her out and vacated everything in the building. This is what is happening here. This is Obinze. Obinze. Yes. This is the widow's building. This is building. It is on lock and key. This is it. This is the entrance to her building. Yes. As you can see, it is locked. It's a red tape. It's a red tape. Look at her properties outside. The kitchen chairs, mattresses, clothes, everything outside, littered outside. This is what we saw today. This is what we saw today, 8th of July, 2024. Yes, these are her properties outside. Everything is littered outside. Yes. These are the nearby buildings here. This is what is happening here. Yes. There is the Eze's palace. This is his palace. This is his building. This is his building. And this is where we've been able to move some of my auntie's things. I mean the widow too. Because the rain is about dropping again. Here we are. Here are all of our properties that we were able to move in here. This thing happened when rain was even falling. Yes. The woman alone in the house, in the room, they had to move her out. According to her, she was even naked. She was naked. No sympathy, no compassion on her. Nothing, and they had to move everything out. Yes, I'm heading to the backyard of the building.
This is her window, the window to her room. This is the backyard of her house. This is her backyard. This is the entrance, locked with a big chain. She's under lock and key, but everywhere littered. Littered. This is her parlor. You can see everything is being vacated. That is her room there. Her room is over there. Yes. That is the other room there. Everything is being moved out. Yes. This is what we saw today. Yes. Yes. This is the SS vehicle. Now that. This is happening here this afternoon. Her things are still outside up to now. Look at people trying to help. Clean out and clearing the properties. Look at things. Look at her things, her properties outside. A widow is being treated like this. While she's alone in the house, in the building. She's alone in the building and this happened. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a ka nkwụkwa n'uche m nke njiburu mmadụ. Ụmụnne m ndị Igbo. Okwu anwụkwaranụ ka o si wee daa na ntị. Ya bụ okwu nwere ka o si wee daa m na ntị. Kedu ihe nji maka ya ekwu? Na mgbe mbụ nwakwanụ ka nsị kwa mgbe ihe anyị na-ahụwa bụ onwe mmadụ abụọ na-enwe nsogbu, nwanne na nwanne, agbata obi na agbata obi. Eme gịnị? Ejewe na nke onye eze obodo ka ekpeziere ha. Ihe m na-ahụ bụ na mbụ bụ onye a na-emegbu n'obodo, makwa na onye hụtara ihe mmadụ na-eme ya n'obodo dịka mmegbu. Ihe mma onye dị otu ahụ na-eme bụ ọgbara jewe na nke onye eze ga-mee mkpesa. Onye eze na ndị kabinet ya anọrọ ala ma kpee ya bụ ikpe ma wetakwa n'udo n'etiti ndị ahụ na-abụ. Mana nke gbagojuziri m anya ugbu a bụzi nke a anyị na-anụzi na ọ bụ onye eze bụ ihe chụpụrụ ya bụ nwaanyị ajadu achụpụ n'ụlọ. Dịka anyị si wee nụ na ya bụ ihe onyonyo a na-akọwa na nwaanyị ajadu ahụ bụ nwunye nwanne eze ahụ, mana di ya bụ nwaanyị ajadu anwụọla. Nke bụ eziokwu bụ na amaghị ihe ọbụla na-eseburu onye eze ahụ ya na nwaanyị ajadu ahụ. Nke bụkwa n'eziokwu bụ na amaghị ka ha si bụ wee biri n'ezinụlọ ahụ, ka ha si bụ wee biri n'obodo ahụ. Unu makwanụ na anaghị anọ n'olu otu onye eke ikpe. Mana dịka m si wee gwa unu mgbe m na-akọ ya bụ akụkọ, na asị m na mbọ niile nke anyị gbara ka anyị nweta ya bụ onye eze maka anyị nụrụ olu okwu nke ya na onweghị ezi mkpụrụ ọbụla ya bụ mbọ mịtara. Ya bụ na anyị na ya bụ onye eze ekwubeghị. Mana ihe niile m ga-ekwu ebe a bụ site n'ihe onyonyo a m kiriri ugbu a ka m ga-anọ wee kwuo ya. Maka na dịka onye nwere obi mmadụ, mgbe m na-ekiri ya bụ ihe onyonyo, ihe nọ m n'uche bụ nwaanyị a nọ at this age na-anaghị agazi ije. Dịka anyị si wee hụ na ya bụ ihe onyonyo ị hụrụ ma wee chie ya ma clutches o ji aga ije. Mgbe na-asị at age nwaanyị a, kedụkwanụ ihe ọ fọrọ ka nwaanyị a mechaa ụwa enjoy ma lọwa. Nsị ọ bụrụgodu na ọ bụ onye eze ahụ bụ ihe nwe ụlọ ahụ nwaanyị ahụ bi na ya, ọ pụtara na ya bụ onye eze agaghị enyenwu ya bụ nwaanyị amara ma hapụ ya ka ọ nọrọ ebe ahụ. Dịka anyị si ahụ na ya bụ nwaanyị ọ gbagotego, afọ ya agbagotego, afọ ole ka ya bụ nwaanyị ka ga-anọkwanụ. Wee na-asị kedụzi ihe mere oge ji aka mma itinye ya bụ nwaanyị n'ọnọdụ ịkwa akwa, n'ọnọdụ ite kekere eze, n'ọnọdụ ịgba anya mmiri na eji a na kọndishọn ya. Ọ kakwanụ mma. Wee na-asị onye eze, amaghị m onye ịbụ, mana ana m enwe olileanya na ị ga-ahụ ihe onyonyo a. Ama m na ọ bụrụ ebe ọzọ ka esi wee kpọtara gị nwaanyị nọ na kọndishọn a si gị na achụpụrụ ya achụpụ, ana m enwe olileanya na dịka onye eze obodo ịbụ na o nwere ihe ị ga-emenwu ka ị chọrọ ya bụ nwaanyị ebe ọ ga-anọ.
m wee sịzi ka m jụọ onye eze kedụzi ka ọ ga-esi abụ gị nwa bụ onye ndị mmadụ na-elegara anya dịka onye ndu, gị nwa bụ onye ndị mmadụ na-elegara anya dịka onye ọchịchị, dịka onye kwesịrị ị na-ahazi ahazi, kedụzi ka ọ ga-esi abụ n'aka gị ka anyị na-ahụ ụdị ihe a? Ọ maghịkwa mma n'anya, ọ dabaghị n'anya chacha. Ọ dị mma ka njedebegodi ebe a. O nwekwanụ nke mma gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu anyị si eme ya, ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.